Ma afọ m bụ Clement Alhassan. Clement Alhassan. Then nna m bụ Alhassan. Mwa bụ Clement. Okay. Nna gị akere afa nna ya ka sonem ya ka sonem nna gị. Sonem nna m bụ Ogbonna Ọdụm. Ogbonna Ọdụm. Mana o mechiziri mgbe ejela ahịa. Ejela ahịa. Asị Igbo na Igala na ndị ọzọ na nna m wee claimzie Alhassan. Alhassan wee bụziri inherited. Alhassan wee bụziri inherited to our family. Anyị chabụziri Alhassan in our clan. So my father bụ the person wetelu Alhassan. Give me the give me the BML Alhassan. Ihe mere ji wete dị Alhassan bụ ka ya lebu na dat na nebula ya bata obodo. Ka ya lebu ndị bụ Alhassan. Ka Alhassan protect ndị bụ Alhassan. Ka ọ bụ na ha bụ Alhassan. Você não quis ver um beijo na oza ma Igala za ma Yoruba za ma